Amampụtụ ihe mgbachi afọ oru lee na ihe na-eme ebe a ka eke ha bịara bịa tie ọkụ ụlọ niile dị ebe a lee n'anya ka ụnụ fie oo Amampụtụ niile Amampụtụ is on fire lee n'anya ebe a ka ụnụ fie ihe iri Amampụtụ niile dị nye onwe nke fụrụ ọnụ onwe nke fụrụ ọnụ ha na ebe a ha alasịala abi ya ihe Amampụtụ dị ihe ọmechọpụ fụrụ ọnụ ndị ebira ihe ndị abịara today bụ ebe ọnụba anyị niile lee na ele lee na ele lee na chọpụ ndị mmadụ ibe. Look at what is the other side. Bịa bịa ntụnye n'ọkụ ndị nke lee na ele here. This is shop my sister. Ihe na-eme ebe a shop niile dị ebe a gbara ọkụ. Then everything, then everywhere. Then ndị a mere anyị. Look at watch on here now. Can cause money here na Amampụtụ. Ihe ebe Amampụtụ. Kale me. Then ya. Tell me what to do. Kinye anyị mere. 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 Then everywhere. Ahịa niile ụmụ nwaanyị kpọrọ ebe a. Everything akụkasịrị akụkasị.